Join us solid 100.9 FM Facebook. I have a live on Facebook. Yes. I need to make a room up and that's what I'm going to know. Victor Emmanuel open one of the nation's kingdom in all the nation. Jesus. If we got it, they got the kitchen, it's our I got job and I already have a home. I can give you. We take them on your own and never attack. And they're going to use the big on them. Manual, most of the rock to put on one of an one day. But I'm in a after more bad jibo. On double keys is a solid 100.9. Makandina Mara, Sakari no Mumma. Onena Lataka Jima Yanota and no case when you're open. Oh, Yakan, oh, you didn't worry you. Oh, Yakan, prayer points home more than I just did. Oh, Yakan, and keep us one, sit at home. Afakale, Yakan, yeah, I'm going over and you come and you're making it. I Obi-dient. The one that do. Yeah, the imagine from no more can get better solid FM that away bring when I know. See Chukwa actually that a solid 100.9 FM. We bring when I know. Chukwa. I bet have one about when Lapa, Snowberry can endure. Dr. Mamanitako. Chief Dr. Mamanitako. Honorable Chairman, Enugu State Association of Traditional Medicine Practitioners. Chief Kevin, I want to talk to you. Can you be because I come from the Academy? Chief, no. Oh, but now, but you know, way. Pie. Yes. Oh, how? Because on the man, you know, my phone, who gonna achieve a number. In I can make away in a rubber, get out of one achievement. Yes. Ndị ichie anyị ndị okenye anyị na igwe ha na-akparịkọta ụka ka anyị maa ka anyị ga-esi hazie ya mana tupu nke a na-eme biko achọrọ m ikele ndị ụgbọ ọka biko na ndị ụgbọ ọka kwenu nke na-ayọ ndị ụgbọ ọka kwenu kwezuonu ịma na agwara m gị na ọ ma fada anyị ọnwakwa onye na-ada abụ fada in-law. Oh, my father-in-law, no tomorrow. Okagama. Mosoga walk if you and I. You to make no wabo, make Kotahancha once, child education and wedding. Makamadi be a reputable car for a band. Just Bobo, Kimano, my child education, no birthday, my wedding, you want to go in the name of Fumbos. In a band was I will gift out of yeah. Of faithfully rights, young gift. Ono ruwa so onye si n'anya na-azụ ebe enyo na afụmanya dịgasị ebe ọnwa ego si gụọ ka ije ebe ahụ ọ bụrụ na a na-ere ya ere mana anyị nye nwatakịrị ego enego otu pọtọ Chizial biko ka ụlọ hazie ka a ga-esi wee nwa anya bụ ji biko igwe biko anyị na-ayọ gị anyị mana o nwere ọtụtụ ebe ị kwesịrị ije
mana ọnwa ike isi rapụ anyị bụ nwa oge egbu anyị aka anyị amara ihe anyị ga-akọrọ nne na nna anyị biko onye a ma-eyi osi dị MC onye isi anyị si nọdebe gị n'akụkụ. So finally, I have the nwoke na ọrụ kamgbe amụ na-azụ onwe onye ji bụrụ mgbe mbụ amụ nwa mụrụ ọfụrụ amụ ya aka ya na-ewe ya ụta itinye ego n'aka nne na nna ya napụ ya mana ugbu a ụmụaka mụ na-anya ụta agwa ego ọbụla banye n'aka kama ego aga pụọ kama ndị gbupụrụ aka ahụ obere inye nwatakịrị 5 naira ugbu ha maghị oke 5 naira ma nke 1000 mgbe mgbe o eke na-akpanye ego nnukwu ego were nke obere nye anyị kpochiri na-aga mgbe anyị na-amaghị ihe mgbe ahụ na-abụ ya chichi Naijiria dị enwe satifiketi na nkịta na-enwe ozi onye nke m na-akọta ha ya ọ dapụrụ m n'ọnụ biko ịma na Enugu State is in the hands of God. Ọhịa mere ịma na otochidi bụ na edere na Bible the only way you can go to God bụ ịnwụ ọgwe so ebe ọ bụ na the state dị n'aka Chineke ịchị complain nwụọ ga-ama itie Chineke gwa ya Enugu nwere gosi so kama ị ga-eji nwayọ na-eti ya biko o nwere ndị ka na-abata nwere gosi adị eweka nọkata na eweka ebe anyị nọ na eweka nọkata ugbu a na mmụọ m apụọ ga ebe a ntiri anụ bụrụ ofu ji lari mmụọ m na-agakwa ije otu ị hụrụ m na na-emekwa ezigbo travel awụ onye njem especially mgbe malaria lara ụla na-eme travel na-aga very far o mekara ụlọ otu akpa pụọ UK m lara ụla chewe iru n'elu otu a ịmana UK ka m na-aga nchewe iru right ịmana emekega ihe dị ka US ọ na-ede megide mistake ragide ụra atọ n'ofesi a na mamụdesha adaba na Sudan na Ukraine so m na-adịzi very conscious m na-anabata m fesi enu ana onweghị kacha ewe iwe ka ị na-arụ ezigbo ụlọ mmadụ bịa kpọta gị ọ bụrụ nọnsens asị ka bịa nata gị nepa bil nwe ihe ọzọ ị ga-eji kpọta m n'ụlọ ọ bụrụ nepa bil nepa anyị ahụrụ dị ọkụ ọ bụrụ bil ọ na-adị mma mmadụ na-arụ ọrụ ụta hapụ ya mgbe mbụ ka ọ na-abụ mmadụ lụọ nlọ lie nri na nlụ asị ya na ọgba nje o dipendịrị ihe i riri ị gaa na nlụgharịa ọkpa ezigbo ọgba nje ji gị ụta na m lụọ ụlọchi iri nri mgbada ezigbo restọrantị dị oke richa ezigbo nri mbiri ṅụọ mmiri dị oke nwunye ndị ga-agba nje o mekata mgbe ụfọdụ sef nchiri na banju nwa dowe mmiri na-akụ m nke ezi na anyecha mmiri ha anyere m mmiri mricha mbili ṅụọ mmiri were tutpik fụchacha ihe nwa dịkwa oke onwe ndị ọgbanje na-ejide ọbụrụ onye ọbụla